Okay. We are going to say it 3 times. Ayi. Shoro. Isa. Efere. Ayi. Shoro. Isa. Efere. Ayi. Shoro. Isa. Efere. Can you guys say? Onye ọbụla jụrụ gị ajụjụ ka ihe i mere gị si emere m nke a ọ wụ ikwu eziokwu. Eziokwu na-enye ndụ. Si na eziokwu na-enye ndụ. Eziokwu na-enye ndụ. Eziokwu na-enye ndụ. Eziokwu na-enye ndụ. And ọ pụtakwara ịkpa ezigbo agwa. Ịkpa ezigbo agwa. Ezigbo agwa. Ezigbo agwa. In the sense that ị ga na-erube isi. Irube isi, onye ga-agwa m ihe irube isi pụtara? Onye ga-agwa m irube isi, ihe irube isi pụtara? Obedience. N'asụsụ English, n'asụsụ Bekee, obedience. You understand? Unu ọta ihe m na-akọwa? Okay. Obedience means irube isi. Kwuo ya. Irube isi. Individual. Otu onye. Irube isi. Irube isi. Irube isi. Irube isi. Irube isi means ịkpa ezigbo agwa. Si na ya. Ezigbo agwa. Ezigbo agwa. Ụmụaka n'ụlọ akwụkwọ, onye ga-agwa m ihe ụlọ akwụkwọ pụtara n'English? Mgbe nwatakịrị bịara akwụkwọ Igbo, ndewo nwa ọhụrụ, anyị na-ekele gị. Nna gị na-ekele. Nne gị na-akụziri ụmụ akwụkwọ Igbo nke Amerịka, ụmụ Amerịka, ụmụ amụrụ na mma. Ndewo no. Ndewo. Daalụ. Ezigbo agwa. Onye isi. Daalụ. Ịkụzigbo unu ha ihe wee egwuregwu. Yes. Ọ dabasịa. Yes. Anyị fụ ka gị na basi wee mie. Mana any elimination. Mana that thing shows how fast you will be. How concentration you will be. Teamwork. How can you do teamwork? That's what that implies. Yes. Daalụ. Ndewo. Igbo ga-adị. Igbo ga-adị. Ndewo. Kedu ihe unu na-eme ebe a? Kedu ihe unu na-eme ebe a? Kedu etu esi eme ka ndị nọ ebe a? Ka ndị ga-akọwa ndị nọ ebe a? Who are here? What age? Ndị gụrụ akwụkwọ, ndị nnukwu ụlọ akwụkwọ? Ndị mahadum. Ha na-amụ ka esi esi ofe ọkwụrụ. Kedu nke unu na-eme kọwalụnụ na anyị? So nke a bụ gịnị? Okay. Nke a bụ gịnị? Practice. Nke a bụ gịnị? Be careful. Nke a bụ gịnị? No. Nke a bụ gịnị? Akwụkwọ nri. Anyị ji asie nri, anụ, anyị sigo nri. Anyị sigo ofe akwụ. Anyị tiri anụ dị n'ime ya. Anyị tiri anụ, tinye azụ, tinye ọkwụrụ, tinye crayfish,
tinye nnu, tinye mmanụ, tinye ose, tinyekwanụ arịrịa otu crayfish na akwụkwọ nri ofe wee seti ya. Mmiri ọkụ dị n'ọkụ na-echekwa ka anyị ga-eme garị ka anyị wee rie ya wụ nri. Maka anyị bụ ndị Igbo, anyị bụ ndị Igbo, ya bụ nri ndị Igbo na-esi. And nri anyị ji ụtọ eme, o nwere ife adịrọ n'ife a. Iche ya arụ agbasie ike. If you done with your food, you will be so strong. Iche anyị arụ agbasie ike. Ọ dịka gị. Na anyị na-erikwa nri n'ebe a. Igbe ọbụla ịbịa ịchọọ ili nri irie, ịchọọ ife oriri ino, ịchọọ nke osikapa irie. So ofe nke a dị na-egwu. Gịnị na-akpọtụ na ndị Igbo ekene m unu. Nwaada chara acha na-esenye wee na-ekurube ofe. Ọ dịkwa egwu. Nne, kedu ka isi fụ ofe ga? Ọ makwa mma. Ọ mara mma. Gwanụ m okwunu. Ofe mara mma. Ofe ga-amaka. Nne, kedu ka unu si wee fụ ofe a? Ọ mara mma. Kedu ka ofe nke a si dị? Nne, kedu ka o si asọ? Ọ na-asọ kutukutu. Oke, ịfụzia. Nna, kedu ka unu si wee na-ene ofe a? A na-eche garị ka e wee midaa ya. Mgbadalụ nọ. Ofe unu amakakwa o. Ofe unu amaka. Kedu ihe a na-akpọ nke a? Kedu ihe a na-akpọ nke a? Kedu ife a na-akpọ ya? Ọkwụrụ. Ọkwụrụ. Kedu ife a na-akpọ nke a? Kedu ihe a na-akpọ nke a? Kedu ife a na-akpọ nke a? Akwụkwọ nri. Akwụkwọ nri. Kedu ife a na-akpọ nke a? Mma. Ka ihe a na-akpọ nke a? Eku ka a na-akpọ nke a. Eku. Ka ihe a na-akpọ nke a? Efele. Unu na-eweta ọkụ. Kedu ife a na-akpọ nke a? Nke a? Nnu. Daalụ nọ. Ndewonu. Ofe nke a dị egwu. Unu eteka. Daalụ nọ. Nwanne m, ka ụbọchị taata si dị? Ụbọchị taa na-asọ m. Akwadoro m ya nnọọ. Obi jupụtara m aṅụrị. Nwanne m. Ụmụaka na-enwe aṅụrị. Fụ onwe ha ịfụnanya na-ezu ebe niile. Egwuregwu egwu ọnwa. Nke kakwa nke mekwuru ebe a bụ na mgbe mmiri na-ezo abịa were onye bụ ọkụ. Ụmụala ala anyị na-ewere ọkụ anyị etinye n'epa. Ụmụaka witness kwuru ya tata. Ndị Igbo wee zue. Anyị ezugo. Ọ dị nnọọ mma. Nwa ife anaghị amụta ha today. Ọ bụ etu isi amụlị ka obi gị dị. Daalụ na ọfụmanụ. Biko jisikwa ike. Daalụ. Kedu ndị na-asa efele? Kedu ife unu na-eme? Nne, kọwaa n'ife unu na-eme ebe a. Kedu ife unu na-eme? Kedu ihe unu na-eme? Kedu ife unu na-eme? Kedu ife unu na-eme? Kedu onye nkụzi unu kenekwala ya? Unu kenekwa onye nkụzi unu? Daalụ nọ.
nwatakịrị ka ọ na-asa efele nke a dịkwa na-egwu ụmụ ọma Igbo na Amerịka na-asa efele unu dịkwanụ mma o nwanne m a na-eficha ọ na-efichakwa tebụl daalụ no nwanne m unu dịkwa egwu nwanne m ị na-anyachakwa ya anyacha ọ na-anyachakwa efere ya Can I wash a spoon? line up unu kwuo na line elu ịkwụ na ya ibe anyị na-eme amaka ba na-enwekwa aṅụli ada eme etu a ebe a na-asa efere a na-anọ nwayọọ ebe a na-asa efere ada ekwu okwu a na-anọ nwayọọ unu ga-anọ nwayọọ na-ele onye nkụzi anya kedu onye na-eme otu onye ga-asa onye ọzọ ewee sakwa ha na-azọkwa azọ ịsa efere Pala nkekwakwa na ịsa efere biko a na-asakwa n'oo Wow, it looks like it has a baby shower in the middle. We need the sun. Oh, so sorry. And you just wash something. Nekwana ụmụ America na ha na-asa efele o. Might have to use a sponge. Ụmụ America. Wait, actually right up in there.